na-abawanye anyị na-eme that mistake anyị ekwesịghị ime ọ dịrọ mma. So ya mere anyị je wetara gị some topics ebe a na Volt 104.3 na Odenigbo ka ị nwee ike na-amụta one or two things ka ị hapụ ị na-eme sọrọ o kwesịrị na di na nwunye kwesịrị ịbụ ada na nwunye kwesịrị ịbụ ada na diọkpara. Responsibility, I will tell you, economy one kita adịrọ mma. Secondly, adịa plans ndị Gen Z kita onye na-anụ dị nwe onye na-emezi planning ihe makwabụzi ịfụ nwaanyị ịlaike ya, especially ụmụ nwoke kita anụ nwezi onye na-eje echeki karakta, nwekwa ozi onye na-ajụ ese, nwezi ndị na-ana village ajụ ese ịma na nke nwaanyị osikwa ebe o kwesịrị isi gị na onye anyị anụkọ nkwa maka tradition na culture. Onye anụ a kita anụ a ka ezinụlọ ha dị a na-agbabe ha before a na-anwụ n'oge ihe niile kwesịrị icheki for your own good, especially for your children. Ọ bụ na ị na-eche maka the future, ihe ndị aka kwesịrị ị na-eche na-put ya in place strategically and ịdị mindful, dị intentional about it. Mana kita anụ meet kwenele na city ha adịghị ekwuzidi okwu village. Nwere ike isize nke nwaanyị ka ị na village ọ sị gị baby na ọfịa ji wee tochichekwa ebe mpịa mana gate ji wee dịka wall of Jericho nke discourage ego ozugbo ime gịnị ya bụ zeal inwe anwụọ then eseli enu n'enu seri ya n'enu seri ya n'enu ime gịnị ịnụrụ nke nwaanyị iwe nụrụza ọbụna agwụ si na befa kali anyway ka anyị hapụ ịgabagodo ebe ahụ because the issue bụ na anyị ga-etinye kwesịrị itinye uchu na all these things, tinye ọnụ na ya ka anyị mee ka anyị kpaa anya bụ nkata ka anyị malụ ka o si kwesịrị ịdị ka anyị moto o kwesịghị isi wee dị because the truth is that anyị gwa onwe anyị eziokwu anyị mara ebe anyị ga-esinyerube gị aka or ebe anyị ga-esinyerube onwe anyị aka. Enwere a lot of scenario mfugo ebe nwaanyị bụ ada nwoke bụ diọkpara. Ifụzia nke nwoke adị forced to anaghị enyelu ụmụ nwanne ya aka ka o wee nwee ike meet up with ụmụ nwanne nwunye. In some cases so ife ebe nke nwaanyị ga-adịzi selfish because I am sorry for ụmụ nwaanyị, some of us I did. In fact 80% of ụmụ nwaanyị or 85% of ụmụ nwaanyị dị selfish to the point that na nke nwaanyị ama nchọ ka di ya nyelu ndị be nyanwa bụ nke nwoke aka, knowing that na onye a nwere a lot of responsibilities and gị nwere onwe gị bụrụkwa responsibility nke gị bụkwasakwa nwoke n'isi and ọ chọzi okwu dịzi aka wọs ọ bụ na nke nwoke adịghị eme ọfụma. Now ajụjụ mbụ kedu ife melụ ị ga-eji wee fụ na nwoke adịghị eme ọfụma, gị nwere onwe gị adịghị eme ọfụma, efukwa na ọ bụ diọkpara, efukwa na gị nwere onwe gị bụ ada and o nwere a lot of responsibilities. Unu na-abụ ejenugbu onwe onye aka esiri ike o adị m ekwu maka ndị aka siri ike. anyị adịghị ekwu maka future. I don't want to think about the future because right now nke the future bụrụ in the next 20 years. Ụmụ nwaanyị one ga-anịgide endure till in the next 10, 15, 20 years. Ụmụ nwaanyị one ga-endure deal that patient with nwoke now. Anyị adịghị ekwu maka mgbe ndị mpampa anyị mgbe ndị mpampa anyị life was easier. Ịnụ nwaanyị dị very very easy. Ịnụ nwaanyị dị very very easy. Nwoke gbutekwa n'elu nchi o jee nụọrọ onwe ya nwaanyị, o gbukwe n'ele agụ ọ nụọrọ onwe ya nwaanyị, fesie nwaanyị na famili ya. Onwedị ihe gbasara ya na ndị be nke nwaanyị ma ndị be nke nwoke. Onye ọ na-agụ ogụọ ga-ebe a n'ime ubi bụ ime agụ jee hunt. Mana kịta anụ ọfịa adịọzi, agụ adịọzi. In fact, even okpuru osisi nwa na-agha asị na ochie eke ka eje katata adịrọpụzi. Ebe niile developed chagi, ebe niile adịgo developed. So the days are gone when agụ ogụọ isi ka ịba ime ọfịa ma ọ baa ịmago je na ubi jekọta ife ị ga-eri. Time aha agago, oge aha agago. Chete ajụjụ m taa bụ kedu ife anyị bụ ụmụ nwaanyị na-eche ma nwoke na-eche ije nụta ada as diọkpara o as diọkpara. Enwere m a lot of ndị only sons ji because na aka esiri ofi only sons. So mma agụta nwere gị like 4 only sons lugoro oge ịnụ nwaanyị but because na aka esibe efe ike
fa achọghị ịnụ nwaanyị only sons. And ihe menjue na-ajụ ajụjụ abụ na this only sons na inspire m ịjụ onwe m ajụjụ a sometimes fa achọba ịnụ nwaanyị ọ bụrụ na aka esiri ife mana fa feel na ha enwebeghị aka isi ike ahụ ịnụta nwaanyị ọkwa only sons. So kedu ife ga-emezi nwoke mmadụ na o nwere like 4 siblings na-azụ ya ma 5 jee nụta ada makwa na ada bụ the first child nwee siblings 4 ma 5 na-azụ ya aka esiri ike nwere a lot of responsibilities. Akpọ na village ọga akpọ within the family ọga abịa n'ihe ụmụnna nye anwa bụ ụzọ gịwa na onwe gị bụ nwaanyị akpọ ụmụada ịga akpọ ụmụ otu ịga akpọkwa within your family ịga ya bụ as in ọ na ọ dịrọ too much for diọkpara na ada ịnụ onwe ha ọkwa ajụjụ m ka anyị kọwaa ya before because this thing na destroy a lot of marriages. This thing na-eme keep ụmụ nwaanyị of some of them in bondage. Bondage mean bụ na ha nwee ike ha nọrọ na marriage ha naanị emotionally ha apụgo physically ha nọ there but even the physically self ị ga-enweta ha 100%. So kedu ife na-akpata this love ka ọ nọ ka a na-eme ka ọ gịnị aghọtara m amarọ m enwekwa ife ọzọ nwekwa mụnwa ba ntịchi n'azụ nwe nke mmakwa nwekwa ife mma. So ọ bụ na o nwe nke ịma ị nwere idea na ya kpatara ụdị ihe a ji eme ọ bụ na ọ dị necessary ọ bụ na ọ dị important. Enwego m last week enwe m eze nwata enwekwa m one other caller kpọọ m sịkwa m na ọnya bụ ada na nwunye bụkwa n'ọnya diọkpara nwunye ya bụkwa ada and na fa na ya nọ ọfụma fa ihe a bụ 2 out of 100%. In fact ihe a 0.5% out of 100 di na nwunye diọkpara nụrụ onwe fa. So kpọọ m na 0706-048-5853 0706-048-5853 ma kpọọ m na 0915-570-8347. Kedu ife iche na di na nwunye kwesịrị ịbụ diọkpara na ada especially ọ bụ na ife aka esiri ofe ike. You feel a good step towards the right direction in marriage. Ka you feel na ndị a na-abụ kwesịrị ịjụ onwe ha ajụjụ malụ na ọ ga-adabakwa ọ ihe kwesịrị because ị na-anya kịta na ife na-emezi now na marriages ana m ajụkwa ajụjụ na-asị ọ na ndị akọwara onwe fa ka ọ na fa aghọtara ife fa na-eji ije mee ọ pụtara na fa agwa amarọ ụfọdụ adị ajụkwude esi nwee ike ịnụ ada ọ bụ na ada na dị ada bụ nya in fact na okwesịghị ibu responsibility obu already na family na okwesịghị ibu another responsibility because ịbụ ada bịa n'ọdụ ọkpara omenukwa ada na gị nwa na onwe gị bụ ada be nna gị bụrụkwa ada be di na abata na ya. So ọ bụ na ifili na o kwesịrị ka ndị a na-abụ nụọ di na nwunye tọ ime ka mmalụ ọ bụ na ifili na mba ahụ na o kwesịrị tọ imekwa ka mmalụ maka na onye ajụjụ adịghị efu ụzọ and ụfọdụ n'ime anyị bụ ndị bụ na ha nọ na that confusion ha ma na onye akịta ha na-achọ ịnụ next na ọ dị ọkpara nda aka esiri ya ike banye mana onye ọbụla ga-anụcha di na nwunye otu ọbụla o si wee dịkwa onye ọbụla ga-anụrịrị di na nwunye otu ọ sọkwa anyị esi wee dị. Mana ajụjụ m na-achọ ịjụzi gị bụ ịchọ ịnụ di ahụ ịchọ ịnụ nwaanyị ahụ ị ga-eje n'ebe anya na ọ bụ ada ka ị eje n'ebe anya na ọ bụ diọkpara ị kwesịghị ịnụ ya ọ na ị kwesịrị ịnụ ya ka ife niile ị na-eme abụ just nnọọ ka emebegodu ịbanyezie n'ime ya ka arọfụbazie ya nnọọ otu ọbụla esi wee rọfụtakwa ya no problem. Alright, so cheta na anyị nọ na YouTube anọ m na YouTube live ịtaipkwa na Volt FM Odenigbo na YouTube channel you just click na that round na that na DPI ị ga-afụ circle red gbara ebe ahụ you click on it
Ifo Auntie Chinazo live na m nọ na studio ka mụ na unu nọkọ on air and online. So the very important na anyị na-esonye anyị sonyekwa ebe a esonyekwa ebe a na-agakwa dịka a na-eme ịghọtago. So join anyị live Vote FM na Odenigbo, Vote FM Odenigbo na YouTube. And also ọ bụ na ị chọọ ịcontribute kpọọ m na 0706 048 5853 ma kpọọ m na 0915 570 8347 0706 048 5853 ma kpọọ m na 0915 570 8347. And also chetakwa o ka akọwakwa agwụ abụrọkwa ihe ọjọọ, agwụ bụkwa ihe ọma ọhụghọta. Agwụ bụ ọ bụ ihe ọma, ọ bụ ihe ọma too, ọ bụkwa ihe ọjọọ, but mostly positively, nke positivity ya na-adịkarị the high, positivity ya ka dị high karịa the negative side. But of course ịma na ihe a niile a na-channel ya channel, ịchọkwa ka ọ bụrụ gị ihe ọma ọ bụrụ gị ihe ọma, ịchọkwa ka ọ bụrụ gị ihe ọjọọ ọ bụrụ gị ihe ọjọọ, otu a ka o si wee dị. Alright, ka m just kpọọ obere egwu nnachieta azụ ka mmepe anyị bidokwa ebe anyị kwụsị. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba Auntie Chinazo, ị na-ege Odenigbo. Odenigbo bụ ebe anyị na-atụkọ isi ọnụ akpa nkata ka ụmụ nwanne, anyụkọ mamịrị ọnụ ọgba ọfụfụ. Ebe a ka anyị na-agwa onwe anyị eziokwu with respect, without ịkọ mmadụ ọnụ ma ịgwa mmadụ okwu ọjọọ ma okwu ga-eneda mmadụ anya. Ebe a nụọ ka anyị na-agwakọ ya bụ ji nnọọ ịghọtago. Ebe a ka anyị na-atụpụsị azụ ọkpụkpụ were nke bara uru mee ihe. Ebe a nụọ ka anyị na-agwa onwe anyị nke bụ nke n'Odenigbo. Ebe a ka anyị na-abụkwa na our brother's keeper. Ebe a ka anyị na-enye onwe anyị advice, because the truth is that otu ọbụla osikapa na alụ dị ife ọbụla anyị wetara ebe ụmụ onye na-agabiga that situation, that circumstance, ụmụ onye na-aga through that problem, and maybe the person actually speak up. Unu the means onye a ji amarụ what to do, otu ọ ga-esi esoro aka ekpe ya from aka nne ya, otu ọ ga-esi esoro aka nne ya from aka ekpe ya, mara nke bụ nke. Ebe a kọọ ya si oke otu aka kwesịrị isi wee mee ife a ka o wee nwee ike wee dị mma. So aga na ebe ọ na anachieta azụ ka anyị kpọọ obodo by Larry Gaga because anyị ma nwe obodo right now. Larry Gaga featuring Flavor, Teresa Ọnụọha na Fino. Ndewo. Obodo ndị egwu nara ekele, a na-ekwu ha na-eme eme. Ibe echekwa eme. My time is over. See you tomorrow. Bye.
Anachetago mazụ na Volt 104.3 FM afamba ntị Chinazọ ị na-ege Odenigbo ịghọtago otu ka anyị si eme anyị nnọkọtakwa anyị kwụchara okwu anyị agụtụrụkwa egwu ka o wee na-adaba ka o wee dị mma otu a ka anyị esi wee na-eme ọ na-aga nwayọọ nwayọọ. Alright, so mmadụ send message mmadụ send message si na Chinazọ na o chekwa na anyị ga-eme question and answer taa bụ na Monday now taa bụ na Monday ịchọ ibido kịta mewe question and answer ka brain gị si anọ ọkụ. Okay, so yes, last week ajụrụ m ajụ asị m kedu mgbe kewapụtara Enugu State from Imo State, kedu mgbe kewapụtara Enugu, and it was fun because of the confusion and etinyekwara m ego sikuli ego m kwere ego m mee weekend, but unfortunately confusion gadị makwa sọsọ onye ghọta the confusion wee eze nwata eze nwata bịa kpọrọ ha asịzi ka ezi ịghọtago wuye okwu sef chọrọ ịkasị ihe nchọrọ ime this week but ka happy like that. Anyway, so mba today Monday, so I am ka anyị happy Friday or Thursday anyị eme ya ịghọtago, mana taa bụ Friday anyị na-emere ife, taa Monday anyị na-emeli ife ga-abala anyị uru for the week ka anyị mụtakwanụ something new ịghọtago. Ajụjụ anyị taa bụ diọkpara na ada ọ dị wrong ịnụ onwefe, especially ndị abụ na ha nwere siblings, and also ọ dị wrong ịnụ only sons because only daughters, because ihe bụkwa another case, another problem. cheta na anọ na YouTube anọkwa m na YouTube, yes I nọ live on YouTube, just type on Volt FM Odenigbo ifo Aunty Chinazọ ebe ọ nọ ịghọtago, anyị na-emekwa anya bụ ife. Hello Kekime, good evening. Mrs. Wonderful. Chai. Diggy. Kịta ụmụ agbara abụzi ndị ọnọ na di achọ di, ụmụ agbọghọ abụrụ ndị onye izijere akwụkwọ oyiri oyi bịawara detiri gara hapụ okwu bụ akwụkwọ ka ọ ha jisi ike n'ọlụ gị ruo nwa m. Daalụ sọ, daalụ. onye ịgwara ọnụ ndụ ya, onye ịgwara ọnụ ndụ ya ntamaga agbacha ọsọ agụa maya, onye agbacha anya bụ egwu ọ n'anya n'ugwu ya mere na ha akazi nka kịta. Daalụ Mrs. Eze. Nwa na-agwa okwu a ada m amachi 90 years nwa na-agwa okwu a kịta. Wow.
Mommy, daalụ sọ. Maka nwa m Daalụ. chere ọlụ gị. Daalụ. Chineke nọnyere. Amen. Say, daalụ. 90 years. Nsị gị na mgbe nke ha, life dị easy. Life dị easy. Ọ just nọ etonite okorobịa sị gị nna m, irugo oge ịnụ nwaanyị. Ije n'ọnwa Okeke ma ọnwa Okafọ. Nke nwaanyị bụkwa nna otonite gosi ya nwa m nwaanyị. Irugokwa ịnụ nwaanyị. Na ọ dị ka obele nwa mgbankwọ nke a gburu agụ ma nke ahụ meriri agha na ọ dị ka ị ga-anụ ya ife mara ya famili si ekwu okwu eduru gị gaa ebe ọfụ ya ọ like kịta. Hello. Good evening. Ka ime? I'm fine, pass you. Ị dị sure? Sure with insurance. No, ka afọ gị na ebe isi akpọ m. Oh, the boy is good from Kokam. The boy is good, no. Daalụ. Ihe anyị na-ekwuche bụ eziokwu mana nghọta dị iche n'iche. Maka na ịma na a sị na ọ bụrụ na afọrọ nna ọ bụrụ dọkpara. Dọkpara bụ nna bụ ezinụlọ mana nna bụzi ọ bụrụ dọkpara bụkwa ya. Abịa na nwaanyị ada ọ bụ na nne na ọzọ ọkwa ada ga-ejekweleta ụmụnne ndị obere ndị ọ tọrọ atọ maka ha si eme ojebe ji esa nke gị si eme. So ada na-adị kịarị ụfọdụ ụmụnne ya dọkpara adịkwa kịarị ụfọdụ ụmụnne ya kwa. Na ịsazikwa n'ime ebe ndị na-eto m chọrọ ịnụ nwaanyị obe m chọrọ ịnụ nwaanyị gbaa mama ha m hotel ala ada ha nọ nso na steeti ebe anyị bi na kampụ. So mama nwezi m mba mama anụ nwaanyị ebe a na afọ ga-egbu m nso tonụkwana mgbe ahụ atọghị ihe omenele a taka ndị aghọtawazi ihe omenele ọtụ na ndị adịtem na dota nsi eme nweta ihe na afọ ga-egbu m obe m na-agba mbọ too much ya na nsị bụ n'ego m tụ m mba mama anụ nwaanyị ebe a m chọ ebe a mụrụ ịtọ mụrụ ịnọ ka m nwoke izu mmadụ na gbara ebe mana mbụrụ ebe amụ mmadụ 10 m ga-ata afụ too much enyi na azụ ha ọ bụrụ eziokwu. So ada ịnụzi ọbara ọ chọrọ 100% okay ọ 50-50 because na ada ga na-ewejere mami ya maka pịa chọbara na-ewejere ụmụnne ya kwa and mgbe ọbụla izuru nwaanyị achọghị nwaanyị 10,000 ka o wee jee afịa ọ bụrụ nne ya nọ ma nne ya nọ ọ aka izute 100 bụ 500 naira oge wenyere nne ya mgbe ọ ga-eje ụlọ. So ikwu bụ eziokwu ọrọdọ nchọrọ mma mana a ga-aghọta ya isi wee kwuo na mgbe gboo mmadụ chịrị nwa ojeju ese ndị a na-awụ ọgwụ ike ma ha da awụ ọgwụ ike agwụ mara mma na onye ma ụzọ agwụ jiri. So ihe na-ekwu bụ eziokwu na onye nghọtazi ya azụ ndị Igbo ịmara pụtara ndị Igbo gwọpụta ndị Igbo dọrọkwara alọ. So nghọta dị iche iche mana aghọta ya isi akọwata ya ama dị mene a na-ajụ ese nke mụ abụọ onye ka a na-ajụ kootu ndị owebe abije ebe a nọ nwaanyị mgbe ahụ ịnọ na nwaanyị ruo onye ahụ ruo nwantịtị di ya nwụọ ọ na nwaanyị nwantịtị di ya nwụọ di ya nwụọ. So ọ dịcha nọọ ajụjụrụ ese isi na tanki mere lọv na average were ihe o mere o wetakwara ihe o mere mgbe ọgwụ ike. Thank you. But enough for all the boys from camp. All right, Dalo saw the boy is good. Dalo. Yes, ihe okwu maka ọnwụ ike mere m cheta a friend of mine. Ọ mụrụ ada. Mana ime ihe meru that marriage. Mgbe na the girl na ayo, moro na the girl anubugodi. Moro na the girl anubugodi. Amaro na the girl agbara ọsọ be di ya ka di echuru ya ka na walk ọzọ onye ọ na-agawa room. Mgbe o jeziri ime ihe n'isi the girl, asị na ọ ma mee ihe n'isi the girl na di abịabe were ego o mee n'isi the girl. So na before nke a move on. Na o eje were ego the girl na the first husband and the second husband. Onye nke a dị ka the third husband actually. Ya abịa je were ife ego o mee n'isi the girl. So due to love, all love ka nwunye. Ndị abụọkwa ụmụazụ ọbụkwa ndị Gen Z all of ka nwunye wee gbagharịgide that day gbagharị jee chọta the ex-husband no the man wee bịakwa welukwa ihe o mee n'isi the girl that day emekwa trad the girl. Guess what? 11 years into the marriage, no child. Eme IVF nwa ịmago after 3 months or pụọ after 3 months 3 IVF after 3 months or pụọ asịzie oke ka eje chekie onwe ihe bido ịmago towere ya nara asị ka eje chekie ya ebe a ka the woman wee mee gịnị wee na
mgbe m bịazi ịmago jibazie anya ese si ya keduzi ka etu ụdị ya si wee mezi nke wee kọbalụ m na agwụ ji dị gị ọ na-ada ka ọ bụ in fact na ọ dịkwa n'ala ime ọ dịka tọchọ ịmara ime ọya nwaanyị dị normally sọsọ ihe ga na-eme gị na ibu extra person na arụ gị mago dị arụ ụfụ anọda mana onye nke a bụ that time ka ọ ga-ehe etidie that time ka ọ ga-etibia ya that time ka ha ji eso okwu that time ka ndị ọgba nje niile na ndị niile like nna akị ya kịta ọ dị funny because ihe are some things anyị kwesịrị ịjụ ese imagine onye a jere ịnụ nwaanyị ọ marọ na ọnụgụgụ dị ịbụa nyanwa bụ nke ịtọ ịjụ ese amaka then ijụọ mara agwụ dịkwu na the family na ife na-eme kedu na ife na-eme ka o si eme ọ dị very very important ka ị hapụ iji isi gị bute ife marọ ịnụ asịkwa m na ịnụ dị ọkpara adịrọ mma o asịkwa m na ịnụ ada adịrọ mma mana cheki ọ dị all 50-50 or risk ike ka ọ daba ike ka ọ dabara ịghọtago ike ka ọ daba ike ka ọ dabara si n'idiri ịjụ ese in fact ọ ga-esi m nkọcharị gị ya ụjọ kwesịrị ịba gị n'arụ weda na ọ dị ọkpara or not juba na-ese ọ dị important weda na ada or not juba na-ese na-anụ vileji nke nwoke na-anụ nke be nke nwaanyị jụọ na-ese ka ịhafụ iji isi gị kote ihe marọ hello Auntie Chinazọ. ka ime Adị m mma gị wakwanụ. ndị ọyị biko gbatụnata redio gị Okay. Ọ dịgo mma. ọ dịgo mma Okay. Ihu na-akpa ọ bụ eziokwu n'ofu akụkụ mana ọ bụrụchara eziokwu n'ofu akụkụ ọ na-eme ndahie. Ịgba njụ dị mma. Ị ga-agba njụ onye gị na ya na-eji nnọkọ. Mana ọ bụrụ ihu na ọ bụ ada ịnụ ada iburu mkpa. I like my own nke m bụ the fifth one. Anọ ya na-arụzi ọrụ ada na Beva. Na na-enekwu. nna na iyi na-ekwu So nyanwa bụ onye nke ise ka ejizi mere ada ma ndị ada ha natara ka ha na-abịa ha niile. So ọ na-eme onye ọ danyere etu o si danyere ma nọ etu akpịrị ịwa gị. daalụ yes dịka m si wee kwu ọ 50-50 ọnwa agwụ bụ ezigbo agwụ I said it before ọnwa agwụ bụ ezigbo agwụ enwere positive and negative agwụ ọ dependere ebe nke esi eme gị si abịa ịghọtago and onye ada na-abụrụ ada tozie ya because na ofu ihe mere ada I don't think na that one nwee much ịghọtago mana onwe ihe bụ na ije nụọ diọkpara ma ọ nụọ ada responsibility karị as nwaanyị kwesịrị ịdị compassionate and caring so by obligation inherit go responsibility of siblings di gị ọ bụ na ịdị compassionate and caring onwe ụmụ nwaanyị dị wicked ha nke ha ka ha ma ha gbachikwa n'ala ha gbachigo so nke nwoke na like ha chọọ dị ndị be nke nwoke be mana it's okay for ndị be nyanwa bụ nwaanyị bịa be ya but ndị be nke nwoke ịbịa ya ịma na ego di ya ọ sị gị na ego di ya agwụgo nchọ ịbịa dị kpọrọ ya ego di ya hello ka ime ọ dị mma Auntie Chinazọ good evening gịnị ya anyị na-eme ezi nwata esi Maryland na-atọ eze nwata nnọọ ka ime ọ dị mma gaa n'iru ịmara ana m na-ada ekwu na ọ na-adị ka a na-ajụ ese etu esi eme oge ochie maka nkịta anyị na-ekwu ya ka m na-eche ndị nnọkọtagoro dị oge 1950 60 70 ndị nnọkọtara dị mee divorce ya na-eme kịta nchecha ya ọ dị so rare very difficult because na a na-ajụcha ese oge nna ama anụ m ihe oge onye dị 23 years ngwa na ihe ọma
ya ma ọ na-jidere m na ha ya na-anụ nwaanyị nne m na nwanne m nwaanyị hụtara m nwaanyị ndị a na-anụbe ha na ndị a na-anụbe ha ma bụ onwe ha ọfụma onye ọbụla ma nwanne ya emechara investigeshọn ahụ niile anụwa di na nwunye na ụdị ọkpara na awụ ọdụdụ ma ọ bụ nke ahụ nka ịma na responsibility ndị bụ ọgọ ọgwụgụ maka ọ dụrụ asị nwoke nwaanyị bịakwana di ma na responsibility dị na be di ya ụnya na di ya ka ọ dịrị a na-ekpokọta ihe a niile wee na-faya kwa ya ọwa ọkụ mana ọ nwekwa onye kwuru nwaanyị ya kwuru okwu iyi o nwere di ya ihe ọ na-eme anyị mana ọ na-emekwa ndaba ikwugwokwu ya n'ọnụ osi na ụmụ nwaanyị na-adụso obiriti fọm because ị ga-ekporo ihe na-ekpona ma ọkwa ndị obodo ga-achị nne gị kpotere ihe ga-achịkwaghị mkpa ọ dịkwa too much ọ gaghị ọmakwa na ụmata ihe iwetere ya ịkpatagodo iwetere ya ihe too much ọ chịghị mba na ọ bụrụ etu esi eme ọ ga nkịta awụ ochikwa n'elu chi n'ala atụtụrụ asịrị je eweta mmụọ onye na-eweta ọmakwa elu ọrụ na ga-ahọdụ na ihe a ga-eme echi no plan nothing onye wetara nsogbu a okwu ị na-ekwu dị mma ihe arrangime the topic bụ ezigbote topic mana ama mma ga na-achịnwukwa azụ ị na-azọjisi ike thank you. Daalụ. Yes, the issue bụ na ife ọbụla a na-eme na this life bụ mbechalụ ịghọta o nwere ihe adị awe aka na abụ n'ọnụ so onye ka o ji adị very important na ihe ọbụla iche ị na-eme chee ya eche then one step at a time. Sometimes iburu dị ọkpara ada maka ndị ada na-adị tyrant like ndị ada na-adị kpọkejad ịghọta ha na-adị ka nnọọ soja ọ na-adị ka nwoke ibe gị ọ na-afịara efu ada dị humble submissive and attentive so ịchọ ịnụ ada na ọ bụ na ọ dị only daughter no problem akwa aka ka m na-achọ inyere unu ihe ahụ ịghọta aka ka m na-esipụ ka m na-enye unu like this kịta ndị na-ege m ntị bụ na ha na-achọ ịnụ di ọ na ha na-achọ ịnụ nwaanyị ndị bụ na ha anụbe esipụ ọ bụ na ịbụ di ọkpara jirikwa nwayọọ gụọ eze gị ọnụ ite ile gị ọ dị important. Hello. Ka ime my Kings kakwan from Enugu ọ dị mma. Kings gaa n'iru nnọọ otekwa a ga-asị na ya nọbata narị ozugbo n'oke ị na-asị na ndị ada Okija nsi na ike etinye okija.com. My dear brother, ike gwụ nwanne my mom bụ ada ada ka ọ chee ịnụ anyị ada bụ dikel ọ chee ịnụ azịna afụrọkwa ụzọ the day family wedding so in the night ịbago n'anya si ka emesi gị ife niile mama the girl mgbe fa ji wee lu ochie ojigo so hotel fa lodge dị separate mana everybody mama the guy na pay fa lodge na the same hotel and the wedding was a big wedding ndị mmadụ so nogidezie na shout si kedu ife ụba si na cake ịmago awa cake ntutu debe nke ọzọ so the guy wee si oke echi ka eje gotezi ebe ọ bụ na mama ndị ọzọ the family the girl nọ fa na ama njem ebe ahụ fa nọ kịta ife a na-aka I think 12:30 nke abalị so wee si ka rapụzi anya echi ka eje gote duru mama dị ebe ọbụla fa ya eje ka egote fa the girl si no cake